Igbo na-ege ntị, ọ bụkwa Ada Ngaladi. N'ụbọchị taa ewetara m anyị ihe ndị Igbo na-akpọ ABD Igbo, alphabet in Igbo. Okay, dịka m kwuru na mbụ, enwere m ABD Igbo. Biko ka anyị gụọ ABD Igbo. A B C D E F G W I W I I J K L W L M N W N O U P R S Sh T U O V W Y Z. Ka anyị were ọzọ. A B C D E F G W R W H I I J K L W L M N W N O O P R S Sh T U O V W Y Z. O wee bụrụ ya maka ABD Igbo. Aga m eweta ihe onyonyo nke anyị ga-eji wee mee mkpụrụ okwu. Anyị ga-eji bido mkpụrụ okwu abụọ ma mkpụrụ okwu atọ ka o nwee ike ide anya, ka anyị bunye ya si n'ebe a bunye ya ọtọ. Ka anyị lụkwa ya nke ikpeazụ. A B C D E F G W I W H I I J K L W